ekene nwoke kene nwanyị ndị niile wish me well na my birthday. I appreciate everyone. Soon na ma follow call my message ya na ma na mbo onye asị. Afụsi m ife niile as in I appreciate, thank you all. Ekene nwoke kene nwanyị. Amakwa m ndị chọọ post picture mana fe post mụrụ ya. Maybe 1 or 2. Owutekwa afọ m ndị post m afọ m ihe niile afọ. Ama m mmiri zoro ezo, ama m mmiri wụrụ ahụ. Amakwa m ndị si m bịa mba ofesi. Mụ aghọtaghị m uwe m sef. Amara che ka nka alụ na ịta ka dee m si jee taa. Okay. Apụtara m n'airport. Onye izi m kpọrọ iru bụ Fine Live State. O were 1 million naira dọpụrụ m label. O meelu nwaanyị tomato 200 pa anya fulu ugo awa. Legekwa ntị. Ikenga unweshi were 1 million dọpụrụ m label. Hey, ọnwa nọ ụnọ. Ọnwa si mba. Azịna amara m ebe m ebido. Ekene m ife niile afọ. Ọ dị ọkwa izi ọkwa mmadụ ka eji aga. Cheki godu ya mkpọlụ ga-afa. Ma tasị m keke ego na. Ịghọtara onwe nna ahụ eji eme ose onwe ifo nna alụ aka si m ike. Daalụ onwekwa ife ọzọ. Anyị ga-adị. Ndụ anyị ga-adịkwa. Anyị ama nwụchu. Ife gburu ndị ọzọ ama mgbu anyị. Na m ngọkwa ya ka ọ ya dị. Ya dịkwala unu ka unu si n'olu m. It's already new day. This onye kwa okwu Chukwu Patrick Ike ana akụkwa aka ebe a. Ana akụkwa aka ebe a. Salat ka m na-receive tata niile. Salat ka m na-receive. Efrono mmadụ ka eji aga eje mose. 500 pa. Eje dị mose. Ma ndị charm white, ma ndị gba alụm red, ma ndị gba sky. Ihe niile afọ si n'ife niile a. Ana m afọ aja ụzọ mana ngwa dị ema believe. Ọkwa ndị chọsi host mụ. Aghọtara m. Mụ aghọta dị m wee m sef. Ọ bụzi ya unu nwe ịghọta m. Ana m eje Nnewi kịta. Ana m eje Nnewi. Anọ m n'Ojoto by 1 o'clock in the midnight. Onye chi na-azọ onwe ya mana o nwere ihe egbu onye chi ya na-egburo. Igbo mma. Hey! Chaka da.